Biko iwe gị adịna ọka esendigo m ife a. Ọ ga-abụ network na-eme na ịnwetabe alert a. Ọ network mee na ịnwetabe alert. Esendigo m, edebitgo m. Eziokwu ka m na-agwa gị. Ee, biko edu m nwa. Bịa! Onye oshi nwa! Onye oshi nwa, ọkwa ị chọrọ Abụrọ m izuru onye nwa m oshi, n'oshi madam. kidnapper. Ị chọrọ Aunty, izuru abụrọ m nwa m, onye ị chọrọ oshi. ikidnap nwa m. Ị chọrọ ikidnap nwa m. Nwaanyị a ka ihe na-eme? Anọkwa m ebe a nụ ahụ, nwoke abịa ka ọ nafuru m nwa n'ike gba ọsọ. Ka ọ nafu m nwa n'ike gba ọsọ. Biko abụrọ m onye oshi o. Achọrọ m ka m zọpụta. Abụrọ m onye oshi nwa. Achọrọ m ka m zọpụta. Enyi ya, ka efe ime, ka efe ime. Ahụ nwoke abịa ka ọ nafuru m nwa n'ike gba ọsọ. Ka ọ Oshi nafu m nwa, ọ nwa na-ezu n'ike oshi gba nwa. Afụ m ya ka ọ na-ezu oshi nwa. Abụrọ m onye oshi, madam. Aunty, abụrọ m onye oshi. Ọ ga-abụrọ m onye oshi. Ezuru nwa mmadụ. Ee, ka efe ị chọrọ iji ya mee ma izuo ya. Biko ka a kpọọ police. Biko ka eme ihe a unu mee investigation. Abụrọ m onye oshi. Izuru nwa m ka ị na-akpọkwara m police. Ị ga-afụ ihe ga-eme gị. Ị ga-afụ ihe ga-eme. Ị chọrọ ịkpọ police. Ị ga-afụ ihe ga-eme gị. Ị ga-afụ ihe ga-eme. Ị chọrọ ịkpọ Phone m, police. unu etili ya phone m. Biko kedu ife ọ dị? Eziokwu ka m na-agwa unu. Adị m asịrị unu asị. Eziokwu ka m na-agwa unu. Adị m asịrị unu asị. Nekwa ọmalịcha phone m. Kpọrọgodu phone gị. Kpọrọ m police. Kpọọ police. Ewo phone m, unu etili ya phone m. Biko kedu ife ọ dị? Eziokwu ka m Onye na-agwa oshi, unu. onye Adị oshi m a na-ekwete asịrị na unu ọ bụ onye asị. oshi. Onye oshi nwa ama nkwete na ọ bụ onye oshi. Ọ ma nkwete. Idiot. Idiot. Rekọd. Ọ bịa ka Ga-eti ifu na-eme ebe a ka efu nje ti nwoke a ife. Nwoke anụ a chọrọ izuru nwa m. Ebe m kụsara nwa nwoke Unu abịa ka ya ajụkwala kụrụ ese nwa m ife n'ike. ọbụla unu etiwe mmadụ unu fụ ha na mmadụ na-etiwe ya ife ọ maka Ọga, na nwoke biko enwela ego. gwa ya self check ọfụma. Adị m ezu ori. Ọga, ọmawa m ntị, ọmawa m ntị. Adị m ezu ori. Enyi ya, unu etizina onye ihe, unu etizina onye ihe. Ọga, onye a bụ onye oshi nwa, agwana m ife ị na-ekwu, ka efe ị na-ekwu dị, ka efe ime ini. Onye a bụ onye oshi. Kedu onye zuru ori a? Kedu onye anwa zuru? Onye officer, ndewo, thank you na ịbịa. Anọ m ebe a, nwoke a chọrọ Police, izuru nwa m police, n'oshi. biko, biko, unu check ọfụma. Ezuro m oshi. Nwaanyị asị na m zuru ori nwa. Biko, Nwoke ama m m na izu kulie. ori nwa bụ ezigbote Ihe ọbụla offense. i Ọrụ kwuru ka m ugbu a, na-arụ ka m a na-enweta ga-eyuzu ego. ya. Biko, ọga police, emekwana m ihe Isi Onye ke ka ebe ikpu nwoke aga ka ebe ikpu nwoke aga. Ọ Ka iwe ebe iwe ikpu mmadụ aga. Ị ga-eme inquiry. ekwene ka m ọ iwe iwe mmadụ akpasukwana m iwe. M ga-eduga nwoke a, onye a bụ onye ori nwa. Eh, obodo a na-echekwa. Ife mee bụ na m ga-enyere gị aka ka ị mara nke bụ eziokwu, ị mara ka ndị a na-ekwu eziokwu. Ngwanụ ka anyị fụ. Ka ihe ị na-ekwu. Eso m biri na ya ada. Eso Ife mere bụ na a ga-akpọchi nwoke a na cell, a ga-akpụrụ ya. A ga-agbụrụ ya na-akpụrụ ya, ndị a ga-etigbu ya n'aka, a ga-akpụga ya station, ewee nebezi anya mee investigation mara ka ọ bụ onye ori ka ọ na ọ bụrụ onye ori. Ihe mere bụ na anyị tinye camera ebe a, o nwere ebe m tinye camera. Anyị ga-eje nele camera ka a mara ihe niile mere ebe a, ka a mara ka nwoke a na-ekwu eziokwu ka ọ ya na-ekwu eziokwu. Unu tinye camera n'anya n'elu, ifugo camera ntinye a tinyere ebe a, mụnwa bi n'ụlọ ahụ. Ka anyị gbago ka anyị kirie. A connectkwazi m ya na phone m. Anyị nwere ike ịcopy ya out bịa gosi ya. Ọkwa gị, ị ga-afụ ebe police ya eduru gị, idiot. Bịa nwoke m, bịa nwoke m, rapụ nwoke aka, rapụ ya aka. Ka efe iji jide ya aka, ka ifu nje tiri ya. Nwaanyị a ka iji gọbara nwa nwoke ya. Nwoke bịara Ọkwa m ịzọpụta gwara nwa gị na unu. mmadụ Unu ezu ori nwa. Agwara m na-eti ya unu adị eti m ya ezu ụta. ori nwa. Unu abụrụ Ọrụ ka ezigbo m mmadụ. na-arụ. Onye a chọrọ izuru nwa m. Unu abụrụ ezigbo mmadụ. Ọ ga gosi ya gosi ya video a. Okay, leenụ ya. Lee ihe niile mere ebe a. Lee ihe lee ka nwoke a si wee zọpụta nwa unu. Nwa gị, ị chọrọ igbu ya. Ị na-afịa. Fụ ka o si zọpụta nwa gị. Onye unu amarọ ihe. Unu amaghị ihe otu a ka ị ga-esi gbuo mmadụ onye aka ya dị ọcha. Ihe m na-agwa unu bụ unu agwụ agụbene mmadụ ihe unu na-amarọ. Nna, thank you. M ga-abịa naba Ịzọpụta nwa, olee ihe unu ga-eme? Ka ife unu ga-eme. Ihe unu na-eme adịrọ mma. Onye ọbụla ịfụta ịma njụ ese itiwe ihe. Ihe a na-eme n'Ọnịcha, ihe a na-eme n'Ọnịcha na Anambra State, ma na Aba. Afụ mmadụ agba ya ọkụ. Sị osi onye oshi, onye oshi agbụọ mmadụ ọkụ. Unu ga-enye ya ego. Yes, ọ dị mma. Biko iwe gị adịkwa n'ọkụ. Amarọ m na ị chọrọ ịzọpụta nwa m. Ebe ọbụla m si wee mejọ gị ka ị gbaghara. Biko mere ihe ọma na-aga o, ọ ga-adịrị gị na mma. Biko abụọkwana m ajọ mmadụ, abụlọ m ajọ mmadụ. Abụ m ezigbo nwaanyị. Biko gbaghara m o. Nsogbu adịrọ o. Ee, ekene dịrị unu n'ego nke unu nye m. Ee, biko, ee, iwe gị adị n'ọkụ. Jisi ike na-eme ihe ị na-eme. Jisi ike o, nna ahụ.